ka anyị wụchapụ, ka anyị yọọ mgbaghara, wụchapụ mmehie, wụchapụ ụchụ anyị ji aka anyị kpọtara onwe anyị. Onye ọbụla gee ntị kịta. Ọtụtụ mgbe ka anyị na nne na nna ma ọ bụ nne ma nne nne ma nne nna na-akpọ iyi dị iche iche na nwafa nwere ife ọ dịfa ka ome ebubo ya, dịka etu a foonu m dị m n'aka, ike ọbụna ndebele ya n'akụkụ ọzọ, ngaba n'ebe ọzọ nọdụ, amarọ na ebe izi nga n'ebe a ka ndebele ya, nwa m agafee, m wee kpọọ ya, oge m chọrọ foonu, mkpọọ ya, Uche nye m foonu, Uche nye m foonu, ọ sị m mọmị na ọ bụrụkwa ya ji foonu, nsị ya anụ ọfịa, bịa nye m foonu m, ọ sị m na ọ bụrụ ya ji, nsị onye ala, nsịkwa ya, asị m gị bịa nye m foonu, o melụghị, nsị a na alịlị ga-egbu yi, na arụ ga-egbe yi, si ya ude na-elikwa ozu yi ma ọ bụrụ na ị nyere m foonu a. Unu afụrụ sọsọ ihe akpọrọ malụ na ife dị anyị ji eku ume, anyị ji dị ndụ tata bụ ikuku. Na mgbọsị ikuku apụ n'ime anyị, ọ bụ na okwu agwụ na ya bụ ikuku pụọ, ọ ga-ịkpọrọ ụmụ iyi a nna nna anyị fanya ka eji si na-eji ife nne na nna metalụ wee metụta ụmụ ụmụfa. Ọ ga-akpọsiri iyi a, i wee gaa n'anya, ọ bụrụ na idebelu nọ gị nwa oge ịgalụ ka idebe foonu, mpako amekwezi kpọọ nwaanyị. Na ọ bụrụ oge gboo ka ụdị ife ame, nna mfa Akụnna Onyido, ana m ekwu n'osent, onye kụziri m ife niile a na-akọwalụ ndị mmadụ, na ife ọ ga-eme bụ ọkpọ nwa ya, ọkpọ onye kpọrọ iyi ya, si ya ngwa jee weta alụlụ ka ịlụlụ ọnụ, maka ifi na-ebubo ya ka o boro nwa ya. Kedu ife bụ alụlụ? Alụlụ bụ sent liv. Ọnịcha na-akpụ ya alụlụ, ọ bụrụ na iji aka mee n'ọnụ, alụlụ ama ọnụ, alụlụ ama ọnụ, alụlụ. Ọ sent liv ka a na-akpọ alụlụ. Ọ nchụanwụ ka a na-akpọ alụlụ. Nchụanwụ bụ nchụanwụ, mana ndị ọcha dere ya anwụ etu esi dee ọka. Ofu afịa ka a na-akpọ arịgbe. Na arụ ama egbezi nya, o weta ya rọsịa, o wee kwu ya sie ife niile ni okwu, ọrịa ọnya, o were ya gbụcha ọnụ, okwusie ya ọgbụpụ, si Uche ịma afụzi alịlị, alịlị ama egbughị, Uche arụ ama egbeghị, Uche ịma abụ anụ ọfịa, ịma apụala. Ọ ife nna ayọ ndị mmadụ. Ọtụtụ ife anyị na-ata afụ ya, ụfọdụ ndị maka ifi na-agwagofa na ga-adafụ adafụ ka a ga-atọlụ, dịka atọlụ mmadụ ise wee pụba, nke enyi atọlụ mmadụ ise, onye enyi ya sigo na ọ ga-adafụ adafụ, mamụ ya